nwoke mụ na ya bi si mụ na ya bụrụ mmadụ Ibonyi mana ọ nụrụ m mgbe m nọ skuul mana bifo ọnụba m ka ọ gwalụ m mana ọ gwasị m wee sị m na ya ga-eme ife niile ya kwesịrị ime iji wee make sure na ndụ satisfied ịghọta kịta wee kwalụ o wee nụsa m wee gaba obodo oyibo ife ọ nọ n'obodo oyibo bụ 5 years so wee mesie wee bata anyị wee mụba nwa ife anyị ji bụ ụmụaka na-abụ n'ime ụmụaka na-abụọ n'ụwa atasịala m afụfụ ọgụ na mgba ya Chineke nna mekwala m ebele so ka amụsịrị nwa nke ikpeazụ maka na ifefa ji bụ nwoke na nwaanyị ka amụsịrị nwa nke ikpeazụ na sinsi afọ ruo tata mụ na unu nọ na nwoke anụnwa emetụrụ ya aka na this man ya na-agwa anyị maka ya n'ọdụ 51 years and na o nwere ọya shuga so na ọ na-agba nke ọgbụgba instead of ịṅụ nke ọṅụṅụ na o nwerezi ife na-emegheri arụ na arụ die like nothing na ya ga-ebiri ụtụtụ yọgidie Ibonyi ọsị m nne na ihe a bụ 5 years n'Ibonyi na ya bụrụ mmadụ maka esi emetụ onwe ya aka na emenụrụ ya na ya makwu ka esi eyuzu chọọ ya asịsị yuzu wee na ya try nụrụ ya ndị ya chọọkwa ịtry ịghọtago ọsị m datina na ya nwado 38 years old so die ka o nyeketelie nsogbu nyeketie nsogbu ha wee jebe ụlọ ọgwụ wee lụọ dọkịta wee nenesie wee sị ya na ọ bụgodo na ọ chọrọ isi Ibonyi ọ ga na-atry malụ ụzọ ọ ga-esi na satisfy ya so dọkịta wee gwa ya sị ya ọ bụla aka igwusi egwu na ọ ga-emegide until ọ bịa ịghọtago ka a complain si ya ọ sị m ọkwa na ya ejesie nata na once ka ọ chọrọ ịtry si na ihe a bụ waste of time ihe a ka ọ gwara ya ya megheri arụ onye magolo ọ na-alị ya anya ọ sị m na nke kasịzi njọ bụ na ndị mmadụ bịa befana mụsasie ya amụ ike o je gwa onye afọ si anyị abịazi na be ha ma ọ na pastọ bịara ikpele ha ekpele ọ dọkịta bịara ime anything befa na-esiri enye anyị ike di ya ejechi enye warning si anyị abịazi na befa ọ sị m nne na jealousy nke wee bịa dị too much na ya ma mmegheri arụ ọ na-ekpe likwenu m Ibonyi ma nri wekwelu n'aka gwuse m egwu mgbe ife ibe gị na-eme ịma mme na ọma ekenene mmadụ ma ekwu n'okwu ma emegheri n'anya mmadụ amụsara m amụ ọ sị m nne na ya ga-aṅụrụ m iyi na for 5 years na efilu n'ụlọ ka enyi ka nwaanyị ịghọta kịta na for good 5 years na efilu n'ụlọ ka nwaanyị andị na di ya chọrọ ịma instead ọ ga-enye aka na ife ọ na-eme bụ nyakwugheri ọnụ ọsị ya na ọ bụrụ sọsọ ya nọ n'ụdị kọndishọn anya dibe na ọ bụrụ sọsọ ya nọ n'ụdị kọndishọn a nọghị ha na-afụ na marriage na ya ga-anọgide etu a for the rest of her life na ya dị 38 years old with ụmụaka na-abụ na etu ka a ga-anọzi n'ife di ya na-ekwu ọsị m nne ikekwula ọtọgwu ya na-ewegola aka nne ya ọnyacha were aka ekpe ya ọnyacha ọ na-asọspekt ya jụ na ya na ndị mmadụ ama nkene maka ịlafu nwunye ya ịbụzalụ nwoke onye ga ọsọ ọsị m nne na nke kazi njọ kịta bụ ya na-eresie fim ya ala agbụ ya nyafụ nwoke dị mma ka ọ na-aga n'ụzọ ala agbụ ya ịgbagolu ya na-eche na-asị ya na-efeel na imagine how it feels like to be with a man sị m na di na-take care of them na ọ na nne provide ya mana provide na-adọrọ enough n'ụdị condition ya nọziri ya kịta na ya da alala ụla ya abago depression ya nọla etu arụ ya na-agbatị ịmagolu ya fụ ọsị m nne mba n'ihe a bụrụ ihe a ga-eme ebe di ya chọrọ ka ya ime ihe dọkịta gwara ya and ebe ọ chọkwu ka amụsa mmadụ amụ na suspect ghara ya na ya decide go ya ga-ahapụ the marriage na ya ama nna otu for the rest of her life na ya ama nne not dị too much na ya ka dị too young for that ịghọta na ọ sị m ma na ya chọọ ka amala ife ndị mmadụ lụ do na ya decide go mana na ya chọrọ ịma ma o nwere any other reason mmadụ ga-enye iji wee stay with this man ma o nwere any other solution ebe dọkịta nyegoli ọjụ akwa ịghọtago na ọ bụrụ na o kweta ihe dọkịta kwu kịta at least ọ na-enyetụ aka
ọ na-emetụ ya aka na-egwusi egwu ịmagolu na enwe other things eji eme nwaanyị ka ọ dị happy mana di ya chọrọ ịma nọọ na o decide go na ya ga n'otu for the rest of her life and ya wee decide go na ya ma mmenwe ịghọta kịta before ala agba anya ọkwụndụ ma the last one o nwetara na nwaanyị afọdụ gịnị 48 years wee na-ebe akwa Ibongi o gbazalụnụ ka ọ dị onye nọ 30 early 40 and the worst part bụ na nwunye gị ga na-ebe akwa Ibongi na-ayọ gị ị na-enyegịrị ofu excuse enwere isi na ọdụ the next thing ibido ịmonite ya igbogo igbede dọkịta si gị were aka were ife ndị ọzọ gote meshin ka inyebelu nwunye gị aka ịjụọ na ọnya nọrụ na o nwere ndị nọ na such condition that na ọ ga-edibe na ife a na-afọ na marriage jee 2 years 3 years 4 years 5 years ee nwaanyị ọbụla dịgideli elu 5 years kwụsị ọbụla o kunyelu galụgị jewelu ma ọ bụrụ na ịma mmetụ ya aka ma ọ bụrụ na ịma mme anything I don't think na o nwere ebe ị ga-ekpe a ga-asị na ikpegburu ya I don't think na o nwere ebe ị ga-ekpe nwaanyị afọ asị na ikpegburu ya I don't think na ị ga-ekpegbu ya the last time m kọrọ akụkọ o nwere ụfọdụ ụmụ nwaanyị bịa nọ na-asị m na di ya nwụrụ for ọsịnọ 25 years ka 15 years na ya na nwoke a nọnụrụ na ya ji edibe listen if you decide to stay for your dead husband it's okay, it's your choice ụwa anụnwa bụ ofu mbịa o mana nwoke mana nwaanyị ịgbala ife ị ga-eme wee do happy do it as long as na ịkwụbala aka gị ọtọ maka na this lady sem that na ya chọrọ ikogedi na ya bịa chọọkwu ka mmadụ kpalie anya ma o mee anything ebe di achọrọ ka ya megheri arụ entirely wee luo to the point of ịchụ ndị na-abịa befa ya decide go ya ga-ahapụ the marriage ghọtago ka ya ji nwayọ hapụ the marriage condition ya dobeziri n'ọma ndị Ibongi maka nwaanyị ya na ya na-abọ nọ ya elizikwu na Ibongi for the rest of her life maka na ọ na-anụ di onye ọbụla cheki enye is not okay yes ọ dịrị okay do something to fix your marriage ejizi na excuse na o nwere ndị nọ like that wee hapụ nwunye gị na-akwụ ya agụ anụ arụ is not okay yes mana ọ na-eji n'ife nkwụ wee judge daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ